Igbo ndị ọma, ekelekwa m unu. Anyị abịagokwa ọzọ n'oge akụkọ ihe na-eme eme. Ụmụnne m, akụkọ a bụ ihe na-eme n'oge kịta. Ọkwa ihe anyị ji akọ bụ igesie akụkọ a ka itinye ndụmọdụ onye ọ gbasatara, ọ na-enekwa anya ndụmọdụ. Ọ gịnị mekwara? Ofu nwata nwa okorobịa ka nne ya nyọọ diọkpara. Nne ya gbakwara mbọ, nne ya gbara mbọ nọ na nne ya alasti, nne ya nọ ka nne ya nwụchuru anwụchu. O webụ na nne ya na-eme biznes, ihe na-agara ya ụlọ izizi ọ lụtara na Ọnịcha. Ụlọ izizi ọ lụtara na Ọnịcha bụ onye na mmadụ lụkọm mgbe ọ ka na-egwu egwu. Mmadụ wee kpọọ ya wee sị ya na-ekwe na anyị dị ka ha gbakọ anya na ọ dị ebe dị eche dị eche na dị mma. Ha na-abụ wee kpasa ihe nwere onwe ọ masị ya, o weta ego, ha gbapụta ana ahụ bido ọrụ na ana ahụ wee lụchanye unu do unu arụghị agbakapụ okpokpu unu etu ahụ. Ha na-abụrụkọrọ unu ọnụ ife anya nwere onwe emezie kwata birizie n'ụlọ anyị na onye ahụ. So ọ co-landlord. So this nwata nwa okorobịa papi ya rụchara unu ahụ mesie chapụ ihe na-aga, o jee gbakwa n'ebe ọzọ rụọ unu. Mana papa ha ọ na nwanne ya nwoke nke diọkpara ketọrọ ya, ọ na-akwanyechari ya ugwu, ọ na-akwanyechari ugwu unu na dọkụmentị ihe ndị ọ nwegasịrị ere ka shop ma ọla unu nke ahụ ọ lụ sọsọ ya. Maka nke ha lụkọrọ ọrụ, ọ onye nke ọzọ ji akwụkwọ ụlọ n'agbanyeghị na anya nwa bụ co-landlord ka ọ bụ, na onye nke ọzọ bụ the principal. Nwa ji akwụkwọ ụlọ den nke nwa nwezi sọsọ ya ọ lụcha, ọ chịrị akwụkwọ ahụ jee chinye nwanne nwoke ahụ si ya edobere ya fil na ihe ọbụla dị n'aka nwanne nwoke ahụ na ọ dị safe. Mara ka this boy pụtaziri wee gụbagụba jisi ike wee na-agụzi kọleji ka ọ ji azụbacha kọleji. Papịa nwụọ, papịa ahụ anwụzịa, ihe niile tọn upside down. Dịka anyị sikwu, mama ha na-azụ ahịa ihu ya dị ihe ọ na-eme esighị ike, mana dị ọbọda dị na nwoke nke nwoke na-eme esighị ike. So nwoke ahụ anwụzịa n'ike, egwu chenjie. So nwaanyị ahụ na-amaneji biznes ahụ na-amaneji akabiri. So nna ya bụ na nke a ha binye bụ die na onye nke ọzọ lụkọrọ ụlọ na ngwa unu aha bụ nnukwu unu, ọ ka na-ebido ndo mgbe ha nwere ya. Onye anyị ya lụkọkwu na amanejikwu amaneji nwe ọkụkọ o si wee. So ego si n'ụlọ ahụ apụta abụghị mọch. Tutu nwoke ahụ nke ahụ zikwa n'ụlọ ahụ, ha nwere onwe ha bikwu ebe ahụ. So mmadụ one bụkwa tenant ha nwere, ihe na-apụta ha na-eke ọ dịghị mọch. Ọ bụghị ka ezinụlọ ya echekwube. Mana ka this boy ji wee mezie wee pụtazie a na-amaneji. O nwere mama ya wee fụ na ọ bụghị ụkwụ aka nawa eji ụmụ ahịa. Mgbe papa ha anwụgo, papa this boy anwụgo, kedu ihe a ga-eme ka a ga-ezwe ka ụmụ a chọrọ ihe ọ ga-emesiri ike. The only thing a ga-emenwu ka ụmụ a wee chọtanwu ihe ọ ga-emesiri ike bụ na ha ga akwụkwọ ana nọta na akwụkwọ ụlọ papa ha, nwanne papa ha ji a ga-anatagoro nye ya. Ebeza na ha chọrọ ire elele wee sọ nke achọ nwoke bus so biznes nwaanyị na-eme. Nne mana ka nye na this boy tụbara alụ tụsị ya wee sị ya kpa mitie nwanne papa ha. Emitie nwanne papa ha gwabazi ya si ya akwụkwọ unu. Nne eji ọ na-akọ tuu. Mana emecha chọpụta na ihe mere ụnụ bụ na ọ bụghị na olele unu ele o ji akwụkwọ unu ahụ wee jebiri banki ego. O ji akwụkwọ unu nwanne nwoke ahụ ejebiri banki ego. So ihe na a na-akụ isi na ya biga wetagodo akwụkwọ ahụ na ọ dị ama ya. Amatụzi pressure akọtabazi alụ mmadụ, akọtabala mmadụ ajọbazi open up si na ihe mere na
na onye ji no business eme na business aha agachaghị etu o si ga-esi ịntakwa bankị akwụkwọ ahụ adịghị maka na ụgwọ ha kwesịrị na-akwụ bankị ha ka ji bankị ụgwọ ha alụ wee mee amazi nke a na so nwaanyị na onwe ike wee dịbọ na onwe ike wee kpesa mana ka anyị dịbọ emego mami ya na-echi ya na ụmụnne dị nke ọzọ zụpụta ya gụcha sekọndịrị skuul a na-atụkpozi alụ kedu ihe a ga-eme so n'elu ya ka a nọzi donye ọ na onwe na-eme ka ọ fụọ ụmụ obere jọb ọrụchalụ onwe ka izizi adị mgbe ka nchọ obere chenji na-adị ya n'aka ewerasị nwanne papa ha n'elu ihe a na-ewesị ha nwee ndidi ọ bụrụ na efinize iti ya ka ewetakwala ha ntakwa bankị akwụkwọ ha stori ebe ka ịfọrọ akwụkwọ bankị ebe ka ịfọrọ akwụkwọ unu o webezi finally wee sị the boy ka a na-atụ ya lụ kedu ihe the boy ga-eme ọ ebe a bụ ebe a chọziri ndụmọdụ unu ọ bụ na a ga-enwe kọntaktị onye somebody ha nwere kọntaktị ite wee sị the boy ọ bụ na ọ dị interested na amị na enwere onye ugwu ya ma na-enye ya afa the boy na ma ịma na ọ WAEC ka the boy ji so ka maka aba WAEC mana ọ na-elu ka a nọzi na-atụzi alụ ewee kọtara nwanne papa ha si anekwa na alụ a na-atụ bụ na mama ha kọtara na na-achọ ka maka the boy ya aba amị na o nwere onye ugwu ha ma through somebody wee sị weta afịa nwanne papa ahụ wee sị mba na ọ ya eje amị ọ chọọ ihe a ndị Boko Haram na-agbagbusi ndị be anyị ebe je amị ihe emezi bụ na ọ ya na-enwekwara onye nye nwa ma nwee kọntaktị na the boy ama m ihe nwa ndị nwere kọntaktị na Morocco wee sị na Morocco bụ na eru Morocco unu mana ndị na-eji obodo oyibo ụfọdụ na-eji ukwu eje na eru na Morocco na-abazi ụgbọ mmiri na-ebu ndị mmadụ from Morocco wee cross banye Spain ha na ha nwere direct order wee sọ na the boy ga-eme nke a na ọ efebe na ya eso weta ego ọ ya eji wee pụka nya Morocco oruzie Morocco ọzọbazie onwe ya jesa ka ụda anwụghị aka m kọgburu ebe maka ụdị ndị a na-eji ụkwụ apụ ọ bụrụ iru Morocco bụ isi ọ bụkwụrụ Morocco bụ isi ọ iru Morocco ịfụ ụdị ụgbọ ha na-adazi ha ji across Mediterranean Sea ebu ha Spain ịfụ ụdị ụgbọ a ịfụ na ọnụ ọkwa anyị na-afụcha so dịbọ na onwe mmadụ na-akwụkwọ ya si n'ije adịkwa very risky na ọgbakwa iru Morocco bụ isi iru Morocco dị ka irubekwa ebe ị na-eje n'ọkwa inwetazi ụgbọ ga-ebugu ibe ebe ahụ nwanne papa ha kwechiri si m ogene si amị gịnị na onweghị ha ndị onye ọ na-eje achọ na amị dịka onye Igbo na ya eso weta chọọ ego ka o soro ego eji wuru Morocco kama uruzie from Morocco ọzọbazie onwe malụta esi wee ba Spain this boy wee dị confused and etu papa ha si efe ya na ndụ mama ha anaghị ekwu n'okwu ebe ọ nọ duto oge papa ha na-efe nwanne nwoke ahụ ha so na-asị oji ọgwụ jide nwe onye nwa nke a na-aka akụ biko ndụmọdụ achọzi ka enye bụ kedu ndị boy ga-eme maka na onye ugwu na-asị anata nke ime ihe na-aga aga si weta akwụkwọ na enwe baji a na-ewe ya weta just WAEC na few things enyi ka wee weta epushu afa the boy ka the boy banye amị ezigbo nwanne papa ha sị mba na ọ bụ amị sị akpọje ndị Boko Haram gbogbo na ndị amị na-agbagbusi mmadụ gbagbu ndị Igbo na-agbagbu ndị Igbo na amị na ndị Boko Haram na ndị Hausa na-eme na-eme na ya apụba ka o jee Morocco ahụ oruzie je chọọ ụgbọ mmiri eji ba obodo Igbo ka o jee họzụrụ biko gwara nwanne anyị nwoke ahụ ihe ọ ga-eme na nwanne papa ha bụkwa agada gbachiri ụzọ nye ezinụlọ